Chetakwa, chetakwa na ogbu mma na mma sala, ọgba egbe na sala, ife onye emetara o buru. Chetakwa, onye arụrụ ala, chetakwa, ogbu mmadụ, chetakwa, chetakwa na ogbu mma na mma sala, ọgba egbe na egbe sala, ife onye emetara o buru. Chetakwa, onye arụrụ ala, chetakwa, ogbu mmadụ, chetakwa, chetakwa na ogbu mma na mma sala, ọgba egbe na egbe sala, ife onye emetara o buru. Chetakwa. Eze mmụọ, mkpụrụ ọjọọ niile ị kọrọ epuola. Nkata ọjọọ niile gị na ndị ichie na-akpa ka e wee megide igwe na oche eze ya, ọ daala. Ikuku anwụọla. Mana ka m gwa gị, ọbara ya dị n'isi gị, ọ bụrụ n'isi igwe. Eze nwaanyị dị mma, nne ọma, owu ekwena ihe dị otu ahụ m mere. Maka aha ọma ị tụrụ m, agaghị m egbukwa gị. O nweghị nnupụ isi ọbụla na-enwe mgbaghara. Maka ihe nka ị ga-ahụ. Eze mmụọ, eze mmụọ abịa. Ndị medurugo eze mmụọ, anyị efugo. Hey! Chineke, Chimo, Chimo, ọ gịnị ka anyị ga-eme? Ndị medurugo eze mmụọ, anyị efugo. Onye ọbụla kwadobekwe ihe ga-eme anyị. Mmiri a na-eru nu ga-ezo, ma o zoo n'oge mmebi ihe. Onye ọbụla kwadobekwe ihe ga-emebi. Hey! Eze mmụọ, eze mmụọ, eze mmụọ. Onye ike. Igwe. Ị ma na mmemme ma m na-akwado ga-adị oke egwu. Ị ga-agba mbọ gị na ndị otu gị gagharịa n'obodo a, mee ka onye ọbụla amalụ, ọkachasị ụmụ nwanyị. Ọ bụrụkwa sọsọ ndị nne nwanyị na ụmụ agbọghọ, ma ndị ebu n'afọ, onye ọbụla ga-anọ na mmemme ma. Igwe, igwe, ama m ka mmemme a si wee dị gị na ndị obodo anyị mkpa. Ya mere, igwe, mụ na ndị otu m, anyị ga-agbalịsi ike mee na ụmụ nwaanyị niile nọ na mmemme a, ma onye ebu n'afọ, ha ncha ga-anọrịrị ya, igwe. Onye ike, ị ga-agbakwa mbọ fụ na onye ọbụla ife kachasị mma pakọta n'ugbo a ga-ejikwunye wee bịa. Ewu kacha mma na efi nke kacha onye anwa mma n'obi ka igwe ga-ele. Igwe, anyị eburugo ụzọ mee ka o doo onye ọbụla anya, onye isi ụlọ ọbụla, na ihe a ga-eweta na mmemme ahụ bụ ihe kachacha mma, maka na igwe anyị abụghị igwe na-eri ihe a jụrụ ajụ. Igwe dike ome ọkachie ga-aga n'ogwu. Dịka a na-akpọ ogwu n'anya bụ igwe anyị, anyị emego ka ha mara na onye ọbụla nke mere weta ihe pere mpe. Igwe. Onye ike, bịa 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 bịa. Onye ike, onye ike. Igwe. Ị ga-agba mbọ ọ bụrụ sọọsọ naanị ụmụ agbọghọbịa ga-abịa, ma ndị a nụrụ ọfụ. Igwe, ị ga-adị. Ịma na okwu gị bụ iwu n'obodo a. Anyị ga-eme ka ị kwuru. Ka anyị jee. Bọsị a ga-abụ oke egwu. Nwa igwe jikọ oke ịnụ nwaanyị mara mma okwu maka mfịa. Mgbe ọbụla na na-akụ ya ka m nụkwanụ ntị o. Chere m, chere. Bịanụ, bịanụ. Mgbe ọbụla unu dị n'okwu. Hei, Amaka, hei, chekwaranụ, bịanụ nụnụ ka m he, bịa, he. Cherenụ, cherenụ. Nna, chebe m. Cherenụ. Ga-anọrọ ala. Amaka. Before ibido kọwa. Amaka, Amaka, ugboro ole ka m kpọọ gị? Uche gị dịkwa ya. Ehe. Kedu ka unu si akwadobe maka mmemme anụnwa na-abịa nso nso anụnwa? Ehe, nne, kedu? Daalụ, nne. Ehe, kedu ka unu si akwadobe maka ya bụ mmemme na-abịa nso nso? Unu maara na mmemme anụnwa bụ n'izizi anyị na-esonye na ya bụ mmemme dịka ụmụ agbọghọ topụtagoro ihe eji nwaanyị eme n'ala anya. Kedu ka unu si akwadobe maka ya? Ka m kọọrọ unu, ndị enyi m. Unu mara nne m na-eje na-arịọ Amadioha ka ọ bụrụ na ọmụnwa ka igwe ga-ahọrọ dịka ọ dị n'obi ya na mmemme nke a na-abịa. Ekwuzikwana. Ọ tụghọ m nnọọ n'anya. Amaka mma, oyi oyi. Abụzikwana gị. Ịma na ịbụ ere n'ebe jụụ, anakwa m atụ ntụ ọ ha eziokwu. Eziokwu ka ikwu. Ịfụ ha ihe eme na mgbada ụzọ ụzọ ama ọ maka mma gị. Ọ ya kpatara ụmụ oge ọbụla anyị anyị soro na-aga, ụmụ nwoke a na-esogharị gị, na-efegharị. Ọ bụgodu ijiji na-eso ike bụ nsị. Eh? Ọmalịcha nwa. Agakwa nke ọ bụrụ mkparị, kwụsị ya. Ọ bụghị mkparị. Ihe m na-achọ ikwu na ọ bụrụ ma mma gị eruo nnọọ mbọsị a n'ama, igwe na-ene anya ọfọ ha gị. Hey! O mecha ahụgo m ya. Mana ezinne, nwanne m o, nwayọ ọma. Ihe gwabikwa ihe mere eme o. Eziokwu ka m na-agwa gị, ihe kwukwa bụ ihe mere eme, maka na ile Amaka anya hịa elelebe eje ọlụ ka ọ bụ akwa eke ugegbe oyibo. Na-eti ya, na-eti ya. Iche ihe na-ekwu abụghị eziokwu? Ị maara na ogo ebe niile maka ga ụmụ nwoke obodo anyị a, ha na-enusie n'ike ka ijiji, na-enusie n'ike ka ijiji, na-enusie n'ike ka ijiji. Onye ọbụla na-apịjisi olu maka Amaka. Mana o chekwara na o asịkwa nkwue o, ọ bụrụ na mmemme anyị abụghị iwu na anyị ga-anọ na ya, akarị m ijekwa. Cherenụ ka m kwụsị ihe m na-ekwu na m kakpu okwu n'ọnụ. Dịka m si wee kwu na mgbe a sị m o, na ọ bụrụ na mmemme anyị a abụghị iwu na anyị ga-eje na ya, eziokwu, akara m ịnọkwa ala n'ụlọ zuo ike, mere nne m ihe ọ sịrị m, ọ sị m mere ya n'ụlọ. Eziokwu ka m na-agwa gị, akarị m ijekwa. Cherekwa, cherekwa. Onye m ji ya eme gịnị ka m na-emere ahụ? Ị na-achọ ịgwa m na ọsọ gị ahụ nne gị n'anya? Ihe ị ga-agwa anyị bụ na ị chọghị ije maka igwe nwere ka ọ họrọ gị ọja gbara aka. Eziokwu ka Nwayọ ọma. Ezinne, ugboro ole ka m kpọrọ m? Agụdị m ya. Ya na ego ugboro ole m kpọrọ? Ọnwụ nsogbu, ọnwụ na ego ya ọ gbasakwa m, mana ihe m na-achọ Chi m ịjụ o. gị bụ, biko ya. Ị na-achọ ịgwa m na ihe a na ihe nwa bụ ịbụ nwunye igwe ọ nọ na-amasị m? Ee, mụnwa bụ Ezinne. Onwe mgbe ị na-eche di ya? Ọ naghị amasị m, Adanne. Ọkwa ma na-ejuru ya. Ọ naghị amasị m. Ịbụ nwunye igwe anaghị amasị. Ọ na-amasị m. Ncha ncha. Ngwa, gwazienụ m ihe mere o ji ahụ mgbe niile gị were mmanụ akị na mmanụ akị oyibo na-ete na Gwa ya. Ngwa. Biko chere. Omego, kwuo, kwuo, kwuo. Ọnwa ajụjụ ịjụ m, m ga-asakwa ya. Gbọrọgbọta agbago n'igwe ehi efi. Ngwa. Ịfụ m. Kwuo ya. Mma niile ịfụ m na-achọ ọ maka nwoke kachasị dị ebube n'ala anyị bụ ofeke, igwe, igwe ndị ebe igwe kwa aka jugoro ọnụ ka ebe ọ ga-afọ ịkwa n'aka ọzọ ọ na-achọ. Eh? ọ na-abụ ọ kpọrọ enyi n'azụ ọ na-atụtụ ụkpana. Biko kọta akụkọ ọzọ. Ezinne, ị ma kemgbe m ji mara gị, ihe m ji mara gị bụ ikwu okwu karịa gị. Gụwa ihe na ihe ị hụrụ n'anya mgbe niile bụ ikwu okwu ka gị elu. Na-agwasikwa Mana ya chere ike. nụ, chere nụ, amaghị m ihe kpatara Amadioha Amadioha jiri bụ onye jiri ihe niile ndị a niile unu kpọpụtara wee chọọ anyị mma, dịka akwụkwọ ndụ nke bụ anyị baa n'ime ọhịa kpata ya, anyị tee n'ahụ anyị a na-esi nghere nghere, ma mmanụ akị niile anyị ji achọ nwa anyị mma, anyị bụrụ ụmụ agbọghọ mara mma. Amaghị m ihe otu amadi. Kedu ihe? Nna anyị gụ, ndewo. O kwuo obere ihe ka nwoke a jide m, mana chere chere, aka mkpu okwu n'ọnụ. Chere n'ọnụ, ọ gamigo, ọ gamigo, ọ gamigo. Amaghị m ihe otu Amadioha ahụ ga-eji wee hapụ akụrụ eri anụ anọ na biya kpọrọ igwe, ọ na-anwụrụ anyị ka ụmụ agbụsị na-anwụnaga na biya n'ụdị di na nwunye. Amaghị m ihe nke a pụtara. Kedu ihe ọ dị? Amakwa m ihe unu na-akọdo. O Olisa, mgbe okwu na na-adịgọ gị n'olu. Amaka gbara ya ka gbara ya ka nke a na-adị m mma. Unu kemgbe igwe nụbatara ụmụ nwaanyị ahụ n'otu ugboro ka igwe metụgara ha aka. Mechite ọnụ do. Pichie ọnụ ga. Okwu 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 okwu, mechite ọnụ gị. Pichie ọnụ, pichie ọnụ ga. Ekwuzina ihe arụ na ekwuzina ihe a na m achọrọ ya. Igwe anyị a gbasiri ike. Igwe anyị a unu na-ekwu maka ya, ọ gbasiri ike, ọ gbasiri ike. Ọ na-amasị m ịbụ nwunye ya. Ọ ga-amasị gị. Ọ bụla alụ, ọ na-amasị m ịbụ nwunye ya. Mana chelụ ka m gwakwa unu. Na-ekwu. Ọ na-abịa abụ m nọrọ oge ụfọdụ, ma ọ bụrụ na nne ziri m ka m bacha akpụ maọbụ na m na-asụ akpụ maọbụ na m na-echu mmiri, ana m dị eche na-ajụ onwe m nnọọ ka igwe anyị a ga-esi na-eme m ewu na nweta anyị enu akwa ya ka ọ ga-esi na-eme m chimo. Mana enwekwa ihe ọzọ m chọrọ ịgwa unu. Ị ma na ọ bụrụ na igwe anyị anụbata m n'ụlọ, Okwu abụọkwa nche nọ mgbe ọnụbata m, ndị nche, ndị odibo, okwu abụrụ nche. Ọnwụ dị ihe m ga na-emezi sọsọ ihe gbasa mbọ na-aga Ozu ngana. na-aga Ozu ngana. na-aga. Ozi ngana, ọ na-eweli ya. Ee, ọ gịnị? Ngana. Ngana bụ isi ụbịam. Ngana bụ isi ụbịam. Onye chọrọ ihe ọma bụ onye ngana. Ka nụ ntị. Ka m gwa gị. Nyaara. Anya ụfụ anaghị eme m ncha, ka m gwa gị. Mana awụ m onye Ejigodu ngana. m ozu ngana wee mara gị. Mana awụ m onye Ngana. Ike ọrịa na-adịghị. Awụ m onye ngana. Ị na-achọ nwunye Ibute igwe. akpụ na ofe eriche m ya. Ọwụ ngana wụ ihe ahụ. Onye bụ na ị na-eje ozi? Ana m arụ ọrụ. Na ị na-eri akpụ, na-eri nna, na-eri nna. Iche na iricha akpụ na ofe na ọ dị ọyị. Onye ngana. Adanna, iwe n'iwe o iwe ga-adịkwa n'ọkụ. Adị n'ọkụ. Ka m gwa gị, ọ bụ na ọsọ m, ọka ma mbọsị egwu ama sọ gị ga-apụta, ọ ga-ahụ igwe na-ene anya, ọ na-afụ sọsọ. Ọ ga-abụ na mgbe oge ahụ ga-eru, gị gị bịa na-akwụchi m ụzọ. Ịma afụ dị m, ị nweghị nsogbu, ịma mfụ m. Kedu ndịrị Mana amaghị m ihe kpatara, amaghị m ihe kpatara anụ ọfịa ahụ bụ dịsịara nkịrịka dịfere ya oke. Amaghị m ihe kpatara nwoke ahụ anya ha ji wee dị na ụmụ agbọghọ ebe ụmụ agbọghọ ofeke dị. Emekwala ya eme. Emere ya ya eme, biko. Ọkwa abịa mba ụwa ka ọ bụ, ọ ebumpụta ụwa ka ọ bụzini, maka na oge ọbụla anya ya dị n'ebe ụmụ nwaanyị nọ. Ọ si nke ebe a, ọ ga ebe a. Nwanne m, ya bụ ife bụ okwu obere ihe o. Ị na-ajụ m ka m jụzie onwe. Biko, unu bịa ka anyị si ebe a pụọ tupu abụmọnụ abụrụ Adanna. Esoro anyị. Iji ya. Ọnwụ na-atọ ọnwụ ndị abụ n'ọnụ. Ọkwa gị Ịwụ nwa. nwunye igwe Ọkwa awụ gị nwa. arụ. Ezigbote onye ara ka ị bụ. Ọnwụ ya Ị bụ sọrọ onye nsọ. ara. Awụ m onye ara. Ara na-apụ Ana gị. m ayara ọrụ. Jiri ara na ayị gawala onwe gị. Yiri ya gawa. Ndị be anyị taa maka akwa n'iji ugbo ọ m ga ugbo ka ọ m ga-abịa igwe ịmaga ugbo maka ọ na m agara ugbo agụụ egbo ndị ebe m mmenwekwa akụkọ nri ya akụ na ahụ na-abịa amaga makwa n'ụzọ ugbo ka igwe na-anọ echere ndị irue ma ọ n'ụzọ ọhịa. Mba, amagaruru ugbo maka na ndị Igbo na-atụ ilu sị na aka nọrọ nkịtị agụụ egbuo ọnụ. Igwe amanye ezinụlọ m nri amaga ya ma ya. Aga m na-eme na-emebe igwe amenyeri ore ịchọwa m agawa m ugbo. Nọrọdụ iku nọrọdụ nọrọdụ nwata kwuru ọnụ ọsọ ogwe okenye okwu nọrọdụ ikuku agwawa ntị ntị anụrụ ebe isi ebere ntị. Ikuku were ya nwayọọ, ụmụaka gị pere mpe agbaghị aka atụ ihe na-ata arụ. Egwu na-atụ bịa ndị ichie. Ikuku aka m adị ọkpụ ya. Ka m mee ka obere unu na ntị ka unu mara amalụ. Mmadụ adịghị abịa n'obi m akụzili m ma ọ bụ agbazili m. Mụnwa bụ igwe jikọ ike, ume m na-eku, okwu m na-ekwu iwu ka ọwụ. Ka m mee ka unu mara amara, okwu m na m kwuru bụ omenala obodo a. Ndị ichie agwawa ntị ntị anụrọ ebewe isi ebere ntị ọkụkọ ntị ike na-anụkwa n'ife na ite ofe. Unu anwa na anwa bịa n'obi m ịkụziri m ihe unu ga na-eme bụ n'obi unu mụrụ amụrụ naba unu nku. Igwe igwe nwekwe onye na-akụziri gị ịma karịrị onye ọbụla, onye ga-akụzikwa n'onye ka ya mara ka dadu nwere na-akụziri gị. Anyị nne ga na-erubere gị isi ruo mgbe ebighị ebi. Igwe igwe Eze Chinemele ife. Eze Chinemele ife. Igwe okwu gị niile ka anyị ga na-ewere. Tigbuo dike tigbuo dike, ụbọchị ọgụ achọba dike. Ihe m na-achọ ikwu bụ iche ibe m. Igwe jesigoro m ka m nwụọ ugbu a, anwụọ m. Tụfịa akwa. Nke bụ mgbe so na agba egwu onye mara ozi na elu na-abịa ebe igwe egwu na-eti onye ọbụla na-agba egwu ma ndị na-enwenye aka ha elu ma ndị na-enwenye nke elu. Nna ya makwa m ihe ị na-ekwu. Ọchịwekwa Amadioha ike ka igwe ahụ kpukwa isi na mmemme nke ahụ ka ọ ghara iji anya ahụ kwụkwa m na mmemme ahụ.